No ụmụnne ekene m unu. O nwere ihe mgbagwoju anya nwanne anyị nwoke na-enwe, so ọ bịa kọsachalụ m ihe ahụ. Ọ sị m kọkwalụ unu ka unu wee gekwe ntị ka unu nye ndụmọdụ. Ya bụ ụmụnne, nkọchalụ unu akụkọ mma akọlụ unu nye ndụmọdụ maka oke ọkpa anara ya nọ n'ụlọ ewu a na-amụ n'ọgbụlị, ka ndị ọ na-emekwa jiri emụta ihe ka ya na onwe, maka ọ nọ na state of dilemma, ịghọtago. So akụkọ a wee bụrụ, o wee sị na ọ nọ na mba o wee sị na ọ nọ na mba, yes, mba Sweden. Ọ nọ na mba Sweden. So ọ kpaba ego wee kpata ego bụrụ aka ji akụ. So ọ sị na ọ chọọ ịnụ nwaanyị, ọ chọọ ịnụ nwaanyị Igbo, maka ọ sị na asụsụ na omenala Igbo na-adị ya mma. Ọ chọọ ịnụ nwaanyị na-asụ Igbo, ede Igbo. So ọ sị na ọ na-alụ ụlọ nnọọ, wee rọba nwaanyị gwa ndị mmadụ fanye aka enyekwa chọtali ya. Ọsị nwaanyị adịkwa mma nnọọ, na-eme mma, na-azụ ya saa. O wee mecheli akwụkwọ wee gbagote mba Switzerland ahụ. Ọsị na ọ gbagotezi ọmụra nwa na-abụ, ọsị ọgwabazi anya mmanye biya ọgụ ọ na-eme. Olu ofu mbọsị ọ pụtazi anata ụlọ, ofu ozi nwunye na ụmụ ya fa agbago ọsọ, chịkọrọ ụmụaka gbaa ọsọ wee bu ya ebubo ụgha sị na ọ na-apịa ihe. Ndị soshal wee separate efa wee si anya anazi na be nwoke ahụ, ọ na-aṅụlizi. So o wee chịla ụmụ ya nọla ebe ahụ. So ọ sị na o suzi nwaanyị atụkọt wee si ya na-achịtali ya ụmụaka ka ọ na-afụ na ọ ya na-achụ ụmụaka ya, wee nọla ebe ahụ ọ nọ na ọ chọọ ịdị na-afụ ụmụaka ya. So a na-ekpezi ekwuzie every weekend akpọta ụmụaka, ụfọdụ abịa na kọtụ akpọta ụmụaka, ọfụ ụmụaka. Ọ sị na ihe a ka emeketa ofu mbọsị si mfa wee bịakwa na kọtụ ka ha nọ. So ndị soshal akpọrọ ụmụaka kpọtali ya ka ya na ụmụaka gwuo egwu tupu nwunye ya akpọkwalụ na. So ka a na-agazi ka ndị soshal na-akpọtali anya. So ụmụ ya laikli ya, ụmụ ya fia makụ anya wee na-aṅụli ya, wee na-asị dadi na mamafa na-apịafe ihe, na ọ na-apịafe ihe, na fa laikira mamafa na ọ na-apịafa ihe. And ifugo fasụli ya n'oyibo. So ka fasụzili ya n'oyibo ahụ, o wee sị ndị soshal fa wee a na-egekwe fasi ihe si na a na-ege. So nwaanyị ya wee bakwanụ n'okwu na ụka maka anara apịa ụmụaka ihe. So ụmụaka ekwugo fa na-ebelive ụmụaka maka ụmụaka anara asị. So ewee sị na a ga-anali ya ụmụaka ahụ wee nye papa, maka na ọdụ ọzọ wọd ịbụzikwa mama, maka ọ na-apịa ụmụaka ihe, maka ụmụaka anara asị. So ọkwana ya fa wee kpọtazi ụmụaka kpọnyekwu ya ụmụaka na-abụ ofu nwoke na ofu nwaanyị. Wee chụtizie nke nwaanyị aka si anya gati aka, ọ dị ọzọ wọd ịbụ mama. Nke nwoke wee sizi ya ọ na-afịa arụ, ọ chọba ịnụ nwaanyị ọzọ, ọ bịa na peji anya na-achọ nwaanyị. Ọ sị na o nwere asa dị mma ọ na-adabalị ya na ya. Ọ gwagokwu ya na ọnụgo nwaanyị amụta nwa na-abụ asa dị mma nya nwa agbọghọbịa. Ọ sị na ọ fụ na peji anyị sikwa na ọ laikili ya na ọ bụgodo na ọmụtago nwa n'ugbo nwaanyị agbasa na ọ gbasara ya na nwunye, ọ bụrụ ọnya nwa chụpụrụ nwunye na ọfụgie laiki anya. Fafụrụ nnọọ online fa na-asụkwa Igbo. Ọ sị nọọ fa bụ ndị Anambra, ọ chọkwa ịnụ nwaanyị na Anambra. So fa na-achọzọ, ọ chọkwa ka o jee nụọ nke ahụ kpọtakwa ya. Ọ sị na ụmụ nwanne ya na-adị aka na ntị, nya anụkwa na kpọta, nya anụ na kpọta, na nke ọnụ kpọta agbago ose wee bu ebubo ọga. Ọ bụrụ na Chukwu agbarali ọgụ, ọ bụrụ ka ọka esi wee na. So na Chukwu agbagoli ọgụ, ụmụaka wee kwuo eziokwu. So mana ọ sị na ọ laikiri nwa agbọghọbịa ahụ, na ọ laikiri ọfụma ivi na ọka afụ ọkwa ya anya. Ọ sị na ọ na-enye nnọọ nnukwute ego, nke nwa agbọghọbịa like gị ya, ndị ọ chọọ ịnụ ya kpọta, na ọ chọrọ ịnụ ya dobe n'ụlọ. Ịghọtago, ụmụ nwanne na-adị aka na ntị si anya anụ na-akpọta, na ọ ga-emekwa ihe nke mbụ mee. Ịghọtago. So ọ na-echezi uche rinne, ọ bịa na-agwa m, ọ sị m ọnya na ọkpọta na ihe emebu gị ọka ihe ọzọ mekwu ọzọ, kedu ihe ọ ga-eme. Ịghọtago. So mụ nwa sị ya na nke nwaanyị mee agreement ịmago
ebe ọ bụ na ihe emegbu gị nya nke nwaanyị nọ ebe ahụ mụta ihe dịka nwa na-atọ ma abụọ nyasị ya na afta ka ọ mụtacha nwa na-atọ ma abụọ ọkpọgotezie nye ịghọtago maka fajili ụmụaka si n'ala Igbo na-agbagote anya na-aka elu fana ịghọtago so ọ bụ ihe m gwachara ya ọ na-asị so o wee sị m tụpụtara ya ka unu nye ndụmọdụ ya bụ ọnya na ọkpọgotebe ka ọnya rapụ n'ụlọ ọ bụ ihe ọ sị ka ọ jụọ unu mana ọ sị ụmụ nwanne ya ekwetere ịghọtago si ọ bụ gị ma ga-decide ọ bụrụ ụmụ nwanne gị so unu nye ndụmọdụ ka ọ mara ihe ọ ga-eme maka ọ mara ihe ọ ga-eme ịghọtago ndewonu daalụ nye na anyị akala ịfụnanya ma kesakwa anyị daalụ n'oo